ihe a na-ekwu na ọgwụbeghị tutu ruo mgbe ọ gụrụ bụ ụzọ esi akọwa otu o si dị ha n'obibi ndị kansụl Ọka North dịka a na-agba aka ebe ọrụrụ a na-arụrụ ha okporo ụzọ dị kilomita 26 bụ nke si Amansi wee pụọ ebe na ebe si ya pụọ Ugbenu wee pụọ Ugbene Akodo wee si pụta Ogbe Mfe Mmiri. Kọmishọna na-ahụ maka ọrụ okporo ụzọ Injinia Ifeanyị Okoma mere ka mata nke anọ wee hụ na ọrụ na-aga nke ọma ma kwupụta afọ ojuju ọ nwere otu ọrụ si aga n'ebe ahụ. Ngozi Obileri wetara anyị akụkọ. Ịrụ ọrụ na ya bụ ụzọ nke dị kilomita 26 bidoro n'ọnwa Ọktoba ebe eji igburisi ana wee bido ya bụ ọrụ na mpaghara Amansi. Ka ọnwa abụọ gachara, otu ya bụ ọrụ si wee na-aga n'ihu nke ọma bụ nnọọ nke wunitere obi ndị mmadụ nke ukwuu, dịka onye ji ya bụ ọrụ ngo mere ka ụgbọala na-esizi na mpaghara Amansi wee na-agafe na ya bụ ụzọ wee ruo Ogbe Mfe Mmiri. N'otu aka ahụkwa ka ahụkwara ka a na-awụ ihe bekee kpọrọ stone base na ya bụ ụzọ bido na kilomita 11 wee ruo na nke 13 ebe ịrụ ọrụ igburisi ya bụ ụzọ ka na-aga n'ihu wee ruo na kilomita nke 19 nke dị na iru Ugbenu High School. Ndị ọrụ Guild Construction Company na akụrụngwa eji arụgasị ọrụ bụ ndị ahụrụ na mpaghara dị iche iche na ya bụ ụzọ ka ha na-arụgasị ọrụ dịgasị iche iche. N'okwu ya dịka ọ letachara ọrụ a na-arụ na ya bụ ụzọ, ka kọmishọna ji maka ọrụ na Anambra steeti bụ Injinia Okoma kọwara na ihe mere ụzọ ahụ ji wee dị otu ahụ ugbu a bụ maka mkpebi nke gọvanọ Soludo kpebiri ịhụ na ebumnobi ya niile na Anambra bụ nke pụtara ihe. Dịka Injinia Okoma si kọwaa, gọọmenti Anambra steeti nke ọkammụta Soludo nọ n'isi ya kpebiri kpamkpam na ha ga-ahụ na obodo dị iche iche na-ejerịta na be ibe ha, ọkachasị ndị si n'ime obodo ịpụta na ndị ebe mepere emepe. Ọ kọwakwara na ọnọdụ ya bụ ụzọ nọ ugbu a bụ otu aka na-achị Anambra steeti chọrọ ka ụzọ niile dị na Anambra steeti dị ma tokwazie onye oji ya bụ ọrụ ngo maka mgbapụ ọsọ gbapụrụ na ya bụ ụzọ ya na ịrụkwa ọrụ mara mma, n'agbanyeghị na ihe e nyere ya iji wee rụ ya bụ ọrụ bụ ọnwa 18. N'okwu nke ya ka ya bụ onye ji ọrụ ngo na ya bụ ụzọ bụ Injinia Fadi Azaz kọwara na ya dị njikere ịrụ ya bụ ọrụ dịka gọọmenti si wee nye ntụziaka, kọwakwazịa na ya nwere ikikere inye gọọmenti Anambra steeti ụzọ bụ ịgba ma tozie gọvanọ Soludo maka inwe ntụkwasị obi n'ebe ọ nọ, kwe ya nkwa na ya agaghị agharịpụ ya. Ụfọdụ ndị bi n'Ugbenu ndị gụnyere onye na-ejere Chineke ozi bụ pastọ Ifeanyị Chukwu Okezie, Oriakụ Ukeria Nweke nakwazi Oriakụ Eunice Oziora toro nnọọ gọvanọ Soludo maka ichete ndị bi na mpaghara ahụ, n'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ abịala kwe nkwa ma laa, rịọzie Chineke ka onye gọvanọ Soludo ike iji wee mezue ebumnobi na nkwa ọ kwere ndị Anambra. Ọdụ anyị mma n'obu a onye na-alụọla anyị ụzọ a ka anyị etinyela akwụkwọ maka na okwu na ọ ya alụla anyị ụzọ anyị si ya na ọ bụrụ ọkwa mbịbịa wụ ụda anyị na ọ bụrụ na ọ lụọla anyị ụzọ anyị fụta n'anya n'ime anụ ojewego ya ihe a na-alụ obi na-asọ m ụsọ nke ukwuu ga-abalị anyị ọtụtụ uru maka na obodo anyị na-akọpụta nri, anyị na-akọ rice, anyị na-akọ akpụ, anyị na-eweta nri dị iche iche ma anyị anaghị ahụ ụzọ anyị si eje elie, ma nkịta ụzọ adịgo ihe ndị dị iche iche ga na-abịadaba anyị ibulu igolu nri ahụ. Abụ m Ngozi Obileri.